ọma m ji eme ọnụ ndị m ji aga mba ma ọ bụghị unu ọnịnọ m ebe a enweghị uru ọ bara anyị wa bụ ndị isi mbido onweghị nke anyị na-eme ọ bụ unu mere anyị jiri bụrụ ihe anyị bụ dịka anyị sịrị gị nọrọ m kwenyere n'eziokwu ya bụ egwu nwanne anyị nwaanyị nyere anyị ịgbara ya nke ọma ma onwe m gbakwara ya anọ m ebe a na-ayọgharị isi na-efegharị isi m inweta ihe m na-apịa n'ukwu m ị ga-ama n'eziokwu ya bụ egwu bara m n'ọkpụkpọ bakwara gị n'ọkpụkpọ ya bụ na ebe ọ bụ na ọ dị taa dịka ụfọdụ jụrụ gịnị bụ dịka anyị gwara gị ihe ọchịchọ bụ ka anyị bịazie tapịa ya sị gị na o nwere ndị ọchịchọ dubara n'ụwa maka ịmata ihe ọchịchọ bụ o nwere ndị ọchịchọ sịrị mba agaghị m eme ya mara onye m chọrọ ịkọ akụkọ ya taa ka m kọrọ gị akụkọ Samson enwere ike ya wụrụ na ịgụtatụla ya n'akwụkwọ nsọ a mụrụ Samson ya bụrụ n'ọnọdụ Nazaret ihe anyị na-akpọ Nazaret n'akwụkwọ nsọ bụ ndị ahụ mkpa adịghị aba ha n'isi nsha maọbụ mbọ mana ndị iti na-akpọ ya kombu ọ naghị aba ha n'isi ha anaghị eri ụdị nke ahụ ị na-eri Chineke kpọpụtara ụdị ndị dị otu ahụ n'ụdị dị iche anọda Nazaret ọzọ anyị nwere abụrụ Kraịst bụ onye nwaanyị onye anyị na-agbaso gịnị nzọmụkwụ ya na zemntị mgbe a mụrụ Samson o nwere ikike onwe ịma na ọchịchọ duru Samson baa ebe ekwesịghị ka ọchịchọ duru ya mee gịnị baa ị chọrọ ịma ihe duru chi ọ hụrụ ihe soro ihe ahụ ọ hụrụ na-aga ebe o kwesịghị ịga nwaanyị eduru Samson baa ebe na-ekwesịghị ka ọ baa ị hụla na ọchịchọ Samson kpọtara ya ọnwụ ị hụla na ọchịchọ Samson duru ya baa n'ala mmụọ ị hụla na ọchịchọ Samson mere ka o jiri isi ya kwaa ala ekwela ka ọchịchọ gị mee gị ka ijiri isi gị kwaa ala ma nọrọkwa ebe a n'oge aṅụrị a na-asịkwa gị na ọchịchọ gị agaghị ekwe ka ejiri isi gị kwaa ala n'aha Jizọs ị kwenyere m ya ngwa tie n'amen nke bụ eziokwu ọ bụghị naanị iti amen ịma ana m agwa ndị mmadụ na-asị ha that onye bịa ya sị gị hey I'm lucky, this is the reason why I'm successful today. Ọ bụghị ya mmadụ inwe ihu ọma dị iche na mmadụ na ntozu oke maọbụ inwetazu ihe na-achọ mmadụ inwetazu ihe na-achọ na ndụ a bụ ihe ahụ na-eme ezigbo ihe dị mma na-eme ya n'oge ọbụla ime ezigbo ihe na-eme ya n'oge ọbụla kwesịrị gị ime ya ị ga-enweta ezigbo ihe mata mgbe mbụ m kwuru ihe banyere ọchịchọ m sịrị gị na ị gaghị enweta ihe ahụ bụ ọchịchọ gị ma ọ bụrụ ma ịzọpụgụ ije ya itighị ya n'ọrụ iti ya n'ọrụ pụtara ihe ahụ bụ ọchịchọ gị gbaso ya were ihe nlekwasị anya bụ nke ilegidere anya na-arụ ya ị ga-enweta ọchịchọ gị ahụ amaghị m ihe bụ ọchịchọ gị enwere ike dịka m kwuru mbụ enwere ike ya bụrụ na ọchịchọ gị bụ ịchọrọ ka ị bụrụ onye a ga-anụ aha ya n'obodo anyị maọbụ n'ụwa niile maọbụ n'ezinụlọ unu maọbụ n'obodo unu maọbụ n'etiti ebe ị na-azụ ahịa jisi ike gbasoo ebumnobi gị ahụ n'ọnọdụ ziri ezi ọ bụghị n'ọnọdụ dị njọ maka dịka m gwara gị mmadụ inwe ọchịchọ abụghị ihe ọjọọ ọchịchọ dị mma o nwere ndị m kpọtụrụ gị aha n'oge mbụ ụbọchị m kwuru okwu banyere ọchịchọ si gị na Jabez ọchịchọ ya bụ na ọ chọrọ ka agbanwee gịnị ọnọdụ ya ya mesie ya ike chọọ ihu Chineke agbanwere ya ọnọdụ ya si gị na Josef rọrọ ọrọ na ọ ga-abụ onye ọchịchị ya bụrụ ọchịchọ ya ya sosie ya ike o mechara bụrụ onye ọchịchị bụ ndị zọpụtara ndị ya amaghị m ụdị ọchịchị inwe ụdị ọchịchọ inwe na ndụ gị amaghị m kwee ka ọchịchọ gị duru gị baa n'ụwa ma dịka o duru ndị ọzọ baa n'ụwa ma ọ bụrụ ka ị kwenye ka ọchịchọ gị duru gị baa n'ụwa ma gịnị ga-eme gị emezula maka ihe ndị a niile bụ ngọzi nke si n'aka onye Chineke
ọ bụ ya mere anyị jiri chọrọ ka anyị were ya bụ efere egwu a ụmụnne anyị nyere anyị Princess Ngozi Adịchidera. Ịma ihe ha gwara anyị? Ngozi Chukwu ka na-arịọ onye ọbụla na-arịọ Ngozi Chukwu ọ ga-eru ya aka. Ngwa gbarịa ya bụ egwu, agala ebe ọbụla, anyị ga-alaghachite azụ.